Hello and welcome back to my channel. Learn Igbo language with Adigbo. Kedu ka ị mere? Eji m n'aka na ị dị mma. How are you? I hope you're fine. You're welcome. In this channel, we learn how to speak Igbo language. You are welcome. If this is your first time of encountering this video, please do not forget to subscribe. Let's learn Igbo language. It is very important to preserve our culture and maintain our mother's tongue. So you are welcome. Previously, I made a video on numbers 1 to 20, and today I'm going to teach you from verse 20 to 50. So if you have not learned 1 to 20, go back and watch that video, numbers 1 to 20, my previous video I made. So today I'm going to tell you or teach you numbers 20 to 50. Iri abụọ to iri ise. That's 20 to 50. Iri abụọ to iri ise. I hope you will enjoy this video. Do not forget to subscribe and turn on your notification bell to be notified whenever I upload a new video so that you will learn Igbo language with me. Let's go there. 20. Iri abụọ. 20. Iri abụọ. 21. Iri abụọ na otu. 21. Iri abụọ na otu. 22. Iri abụọ na abụọ. 22. Iri abụọ na abụọ. 23. Iri abụọ na atọ. 23. Iri abụọ na atọ. 24. Iri abụọ na anọ. Iri abụọ na anọ. 25. Iri abụọ na ise. 25. Iri abụọ na ise. 26. Iri abụọ na isii. Iri abụọ na isii. 27. Iri abụọ na asaa. 27. Iri abụọ na asaa. 28. Iri abụọ na asatọ. 28. Iri abụọ na asatọ. 29. Iri abụọ na itoolu. 29. Iri abụọ na itoolu. 30. Iri atọ. 30. Iri atọ. 31. Iri atọ na otu. 31. Iri atọ na otu. 32. Iri atọ na abụọ. 32. Iri atọ na abụọ. 33. Iri atọ na atọ. 33. Iri atọ na atọ. 34. Iri atọ na anọ. 34. Iri atọ na anọ. 35. Iri atọ na ise. 35. Iri atọ na ise. 36. Iri atọ na isii. 36. Iri atọ na isii. 37. Iri atọ na asaa. 37. Iri atọ na asaa. 38. Iri atọ na asatọ. 38. Iri atọ na asatọ. 39. Iri atọ na itoolu. Iri atọ na itoolu. I hope you're understanding me. Just follow me gradually. You will learn it. If you have any question, please drop me at the comment section. I will attend to you personally. So let's continue. Iri anọ, 40. After 39, 40. 40. Iri anọ. Iri anọ. 41. Iri anọ na otu. 41. Iri anọ na otu. 42. Iri anọ na abụọ. 42. Iri anọ na abụọ. 43. Iri anọ na atọ. 43. Iri anọ na atọ. 44. Iri anọ na anọ. Iri anọ na anọ. 45. Iri anọ na ise. 45. Iri anọ na ise.
46 iri anọ na isii 46 iri anọ na isii 47 iri anọ na asaa 47 iri anọ na asaa 48 iri anọ na asatọ 48 iri anọ na asatọ 49 iri anọ na itoolu iri anọ na itoolu 50 iri ise 50 iri ise. I hope you understand these numbers. Gradually, you will learn it. Go over this video again. You will learn it. I know you want to learn Igbo language. Please keep following me. And if today is your first time, do not forget to subscribe. And please turn on your notification bell to get you notified whenever I upload a new video. You are welcome. Thank you and keep watching this video. Bye. KMS.